Owó ni mo ṣẹ̀ṣẹ̀ gbẹ. Ṣáma jó lọmọ yọ ni, ṣáma jó lọmọ Jésù. Ìyàwó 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 bàbá yìí kọ. Ìwọ gan ń pa mí lẹ́rìn ni o, ẹ̀ ń pa mí lẹ́rìn náà. Mú kàn bí ni mo kàn wá rí ọmọ kan, ṣe ń gbọ́? Mo rí ọmọ yẹn. Mo kàn dé láàárọ̀ yìí. Àbúrò mi gan kò kí mi, báyìí ni wọ́n máa ṣe ń ṣe. Láyé kojú, láyé kojú. Ẹ ṣé sà, ẹ ṣé, ẹ ṣé sà, ẹ ṣé. Biko, o nwere ebe m na-atụ, o nwere onye ma. Ọmọ Igbo. Ọmọ Igbo ni. Rédèrèdè ni báyìí wọ́n máa ṣe sọ. Kí ló ń sọ? Ṣé ń gbọ́ kò tó sọ nísìn? Mi ò gbọ́ gan, mi ò gbọ́ kọ̀kọ̀ tó sọ. Ṣé kí ló ń sọ fún ẹ? Ẹ máa lọ. Ìyá èrè ni. Báyìí ni wọ́n ti ya wèrè, wọ́n máa sọ rédè, wọ́n máa lọ Ṣáma káàkiri. jó lọmọ yọ ni, ṣáma jó lọmọ Jésù. Èmi ò mọ̀ o. Ìyàwó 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 bàbá mi kọ. Èmi gan. Baba m ike a m wakwa ya ọnụ. Ìyá èrè ni, kí ló dé? Ya eri a, ya esakwa ya imi. Ẹ à ń bẹ̀. Ṣé èmi ẹ ń ṣépè fún mi? Kí ló ṣe fún? Ọdẹ ní. Kí ni ó ṣe fún? Ìyá èrè. Ẹ máa lọ. Bịa, igbogbo bụ oyi. Igbogbo bụ oyi. Ewu. Ṣé gbọ́n kò tó sọ? Ṣé ẹ jẹ́ ká máa sọ̀rọ̀ jọ? Ẹ filẹ̀, báyìí ni wọ́n máa ṣe, ẹ filẹ̀ kó máa lọ. Wakwa ya ọnụ. Ma ọ mee gị. Èmi gan mo ti ń bínú gan o, bóyá ṣé kí n fi. Ẹ fi eré sílẹ̀ kó máa lọ, ẹ máa lọ, kílẹ̀ fẹ́. Ọlọ́run wakwa ya ọnụ. Ewu. Aboki, na wuni? Ya kike? Ya kasuwa? Lafiya kalau fa. Ina son biredi. Sai ina so ki. Wallahi kin yi kyau. Zo mu yi ni kamar guda ɗaya mana. Ni ba na son ka, ba na son ka aure. Ya kai so. Da kuɗi na zo ba kuɗi ba ya ta sai ba. Ko sisi. Aboki. Wani guda kuɗi. Da Allah ki ji ni mana. Ba san wannan. Me kina so? Wani biredi kina so? Biredi. Wannan. Wannan ko wannan? A ba ni wannan, wannan ya fi Wannan? kyau. Dama na san kina so irin wannan biredi. Zama aza bịa za nwa aghọtala m ihe m na-ekwu, biko. O nwere onye na-amarụ, o nwere onye mara o nwere ebe m na-achọ mmadụ mara m atụ. Nsifu ebe a kịta agụkọtago m ihe dị n'alụ ajọ nwere nke aghọtara m ebe m na-aga aka, biko. Kina ji abin da yana faɗa miki? Ni Igbo ne. Baro. Ọ sị na Igbo ne. Ga once my friend, you go collect. Ga kana so ka siya sabulu ko me kana so ka siya? Kin san shi? Ni Yamuri ne. Dan Allah ka bani biredi na. Ga na make bomb bitter one by ko wasu. Ga kana so ka siya wannan abu ko me kana so ka siya? Ba mmadụ bụ ihe gwa si nwa ụzọ. Dan Allah ka bani biredi mana in wuce, kana yin surutu. Oga, wetin you wan buy ma? Ọ sị na otu. Oga, one dey comot, one comot. Ba ni, ba ni in wuce dan Allah. Aghọtara m. Oga, tashi, tashi, one dey comot. Tashi. Ya gaya maka wai. Tashi. Tashi mana, tashi. A'a. Maka ndị a si ame nke ha, biko. Dan Allah ba ni. Ba Allah adawa ya ọnụ, Igbo bụ oyi. Oga, comot mana. Comot. Ya ba ọgụgụ ya. Ewu. For my shop? Ụlọ Mumu. Ka ci ubanka. Moon. Comot for my shop, dan barau. Ebe ọ bụ na ifulu mụ, kpọọ m onye Igbo. Ifu mụ n'ugwu Hausa, biko kpọọ m onye Igbo. Ifu mụ na Malaysia, biko kpọọ m onye Igbo. Ifu mụ na Yoruba, biko kpọọ m onye Igbo. Nwanne, Igbo amaka, Igbo amaka, nwunne m, Igbo amaka, Igbo amaka, ịjụ ese, Igbo amaka, Igbo amaka, jụka na-ese, nwanne m, Igbo amaka. Igbo na-eme ife rinne, Igbo na-emekwa nwanne, Igbo na-emesi ife ike, ha sokwa n'ife a na-eme. Igbo na-eme ife nwanne, anyị dị ike nwanne, ịjụ ese bido. I'm just speechless. I'm just praying for God. Honestly, do you imagine that I had to wake up as early as 3 o'clock this morning just to go and stand in that ATM machine? Imagine the queue I saw today. I couldn't even withdraw again. I did not withdraw. Like, as you can see me so like this, I don't have any cash on me. Ah, we are no more safe in this country. We are no more safe. Honestly, our leaders should do something about this before things get out of hand. Yeah. They should do something. Oh. They should do something. Because pray the way that God I'm will seeing help the us. whole thing, hey, things will happen very soon. If this continues till next 2 weeks, People will start dying like a fly. Chukwu nọ nso. Hey! Ọla nwa mma ngozi dịba. Chekwube nọ nso, chekwube nọ nso, chekwube ndị Igbo. Ndị Igbo. Ọ dị afịa alụ oyibo apụbago unyi ọnụ. Na obere nwa ị na-agbado. Ịma njikwa nwa dị nke bụ Igbo gbọdie. Ịma ị na-agbado nwaanyị na-asụ nwa Igbo. Nwanne sụbakwa Igbo ọnụ, sụbakwa Igbo diọkpa sụbakwa. Na obere nwa ị na-agbado sukwuo onye Igbo ahụ ekweghị. I went to the bank here, Jaja. I want to withdraw money. I went to the bank. So he went to the bank. Nobody mean about. Go and I went to the bank. I went to the bank. He said, "Icheno, onye shishi, onye ejiro shishi." Gị ma owu na-asa gị ị na-asụ bekee. Sụọ Igbo ka abalaba ezinyela gị aka. Igbo na-enye ọbara. Sụbakwa Igbo. Ndị ala. Diọkpa sụbakwa Igbo. Bịa afọ, o nwere mmeji egosi gị. O nwere m na-egosi gị ife ime nji akpọghị onye ara. Unu na-abụ na obere nwa na-agbado. Gị ma na-asụrụ gị a na-asụrụ gị oyibo igbo ọnụ nwe ara nsukwu nkwu nke bụ Igbo. A na-asị ka edozie ala Igbo ka ala Igbo dị n'udo ka onye ọbụla fụ ibi ya n'anya ndị Igbo fụ mfana ka e ka esi afụ onwe gị n'anya ebe ị na-afụla asụsụ gị n'anya. Anyị ebidogoro n'asụsụ wee dozibe wee jikọba ọnụ sụgodoro nwanne gị Igbo ka o si ebe a bido ka ebe a kwụsị ewu. Nwanne sụbakwa Igbo ọnụ, sụbakwa Igbo diọkpa sụbakwa Igbo. Obere ukwu a Chukwu okike nyere ịfụ ka ijiri nọọ ọfụma ka dị gị ihe ori na gwa onye Chukwu na nso nka ndị ala ịlaịta Sụbakwa Igbo. Ịma ama ịmalọ gesi ka egosi ibe gị onye ala ị na-abụ nke onye na-eri ya ọdịda ka egbu mma na obere nwunye na-agbado ọ na-ekwu anyị ime mkpuke na-agakwa Igbo. Nwanne sụbakwa Igbo ọnụ, sụbakwa Igbo diọkpa sụbakwa Igbo nwanne, sụbakwa Igbo nwunye m sụbakwa Igbo ọnụ, sụbakwa Igbo enyi ya sụbakwa Igbo ọnụ, sụbakwa Igbo ebe ọ bụ na ifulu mụ. Ina son kwai. Ai ban da kwai mana. To za ki karɓa a yau. Ba na siya madara ba. Biredi kike siya mana ko ba za ki sha wannan? Na ce ka ban biredi madara ka ban na sa ta. A da wannan ba. Ban so. Wannan ba. In ba ka so ka san min kaya tashi ka ci. Amma kin san ina son ko? Ana. Eh? Ana. Waye? Ina ne batu ne ba? Kwai da suga. Ai ban da kwai za ki ɗauka alewa. A ban so. Har da wannan ba madara. Ban so madara. To me kina so? Akwai wani Gani bai biskit ba. ana kira short bread kana da shi. Gini ka fara su. Asụsụ ha. Gini kuli wanda. Ha? Ọ bụrụ onye Igbo ka ebe ọ. Gini kuli wanda su ebile ndụ. Ni ma bacci nake ji. Ko? Ina son wuce ni na wuce fa. A zo wani. Ị na-anụ ife na-ekwu? Ọ kwere anụ ya. Ị na-anụ ife na-ekwu? Wai. Ai shi ba abin da ke son faɗa. Na obere nwunye na-agbado. Ọya. Ina son wuce gida. Bịara ebe m na-egusi ụlọ. Bịa ebe a! Bịa ebe a nwa. Bịa ebe a. Ebee ka anyị na-eje? Ibẹ̀ ni mo Jẹ̀wá ntì o. Jẹ̀wá ntì o. gbogbo ẹ̀ ṣé ọmọ kì í gbọ́dọ̀ nǹkan tí wọ́n máa wá sọ pé àlàyé ẹwà mi gan mi ò mọ̀ tí wọ́n máa ń sọ ẹ rí bí ọmọ Ìgbò yẹn tó wà yẹn tó wá sọ rédèrèdè ní bíbá yìí èmi gan mo sọ pé kó ṣì dà kó ṣì dà ṣé nǹkan yẹn èmi gan mi mọ̀ nǹkan tí wọ́n máa ń sọ pé ẹbẹ ẹbà ẹbẹ mo kíní ni mo ra mo kọ̀ ra ni ẹ wò ó ṣe ó fine àbí ó fine gan ẹ fi létí ẹ kẹ. Ọ na-asụsụ ha ka ha na-asụ. Ajọkwa nke adịtụ. Ewu na-agbado nwaanyị onwe ihe na-ahụ. Tó bá jẹ́ pé ìwọ ọmọ nìkan wọn ò ní fún ẹ gan báyìí, wọ́n máa ṣe. Ọkwa ife na ndị Yoruba bụ ife a. Wọ́n máa ń jí nǹkan àwọn èèyàn. Ọkwa ife ka fa si asụ asụsụ fa. Jee nwa gị efi afa na-ekwu otikpọ nwa agbọ nwa agbọ. Ihe akafa ekwugide ebe a chi eji ebe a. Ma fa ekpọchara nkata afa na-akpa ịma nnata oyibo ọnụ fa. Mana nwa na obere nwa echi gbado oyibo anapụ gị n'ọnụ. Na obere nwa echi gbado oyibo anapụ gị n'ọnụ. Anyị na-ekpebi nkwa nwoke a gaba, anyị ga na-asụ. Ị na-efe m nkwa abụm Igbo onwe gị ka ihe kwe nkwa onye ala onwe gị ka ị ga-ekwegoro nkwa na Igbo sụba. Mi ò kí ń sùn dáadáa gan-an. Na-asị Igbo na ọ na-enye ọbara bụ onye ọbara nwaanyị ji ikwu ego ịma na Igbo na-enye ego, Igbo na-enye njikọ nke ndị Igbo kpọ connection. Onye ala nwere obodo owu ite na-asakwa ya shishi onwekwa ị ga-asụkwa n'Igbo ka emere ebe nyebere gị aka na ndị ofe mmanụ ọnwụ ka fa na-asụ Yoruba fa befa fa ya asụkata ya taa ya ha ekwutara ya ha na-ekwu mmanụ kpem oyibo. Báńkì gan-an ó ti change gan, ₦5 ní ₦15 ni wọ́n máa ṣe. Tùbí Igbo. Yẹn gan tí mo fẹ́ lọ ra kìíní gan, nnukwu owó yẹn gan nnukwu gan, ó pọ̀ ó ṣẹ̀fẹ̀ ó pọ̀ gan. Ẹ̀ṣẹ̀ ọ̀hún ẹ̀ jẹ́ kí n fi sínú àpò, jẹ́ kí n fi sínú àpò. So as I was saying, Mechie ọnụ gị, sụkwara m ya ọzọ sei nsewa gị ọnụ a sị gị sụọ Igbo. You are just listening for Ẹ mú kàn ṣiṣẹ́ gan o, àwọn tí ń sọ. Oge nke a na-ekwu abụrụ ya ị ka na-eme atawọ sị. Wọ́n ti fún mi lọ́wọ́ o, àwọn ò fẹ́ fún mi lówó mi o. Onye ala eli ga-eli. Bí mi ni kí o ṣe nǹkan tí màá ṣe ṣe omi kan bá sọ pé kí n máa sunkún bọ̀, kí n máa sunkún bọ̀, mi ò ní ṣe nǹkan kan ṣe ẹ̀kọ́. Ndị be anyị, ekene m unu. Dịka isi wee fụ n'ife ejije a, o nwere ife ọzọ a na-akọwa. A na-asị anyị ka esi mee ka anyị ma ka esi mee ka Igbo dị ifu nwefa n'anya, ka Igbo dị mma, ka anyị jikọọ onwe anyị ọnụ, nke ndị bekee kpọrọ unity. Mana onye nwa nchọ iji ihe ejije a wee gbasara unu ya bụ ozi, tupu anyị afụ nwe onwe anyị n'anya, anyị afụgodo asụsụ anyị n'anya, omenala Igbo, ọdịnala Igbo, ọdịbendị na asụsụ Igbo bụ ife eji mara Igbo. Ọ bụrụ na anyị dokwa ụmụ ife a, ihe niile abụghị ihe funarị anyị ga-anachieta azụ, ma ifu onwe anyị n'anya o mee ihe ndị ọzọ, ka anyị fụgodo asụsụ anyị n'anya. Amara ka m ga-esi bịa fụ nwanne m ọkwụ aka m nsị a nna akedosi m afọ a na ụmụazị a na-azụ kịta na-ekirite ekirite nke fụla sị gị, "Brother, good morning." Ọ bụrụ ya a na-emetali ya. Biko, ka akwado n'anya ebe a bụ ozi m nwere izi Igbo niile na-ekiri m ugbu a, ọha na eze ndị Igbo, kene m unu.